All over the world, as you already know, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa family eme n'ụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ more you should know about spirit of death. Yes. Mmụọ na-eweta ọnwụ. A ga-achọ ka nkọwa na-enwe ihe bụ spirit of death. Ya bụ mmụọ ahụ na-abụ ọnọgide ọbịa na family ọ na-agụrụ mmadụ. Family a na-abụ every year, every 2 years, at a particular time na mmadụ ga-anwụrịrị. O nwere family ya agwa gị na every December ọbụla na mmadụ na-anwụ. Ọ na-emezi December na-eru ụjọ na-atụ ha. Yes. Unu ada afọ family ndị a na-anọ 5 years, 10 years, onwere onye nwụrụ na befa. Unu ada afọ. Maka na apadi na-abụ ọchị egwu na ọfịa mmiri mụgbo oke. Ọ bụrụ na unu emere something to put a stop to that spirit of death, tụ aka a ga-esi wee megide wee wosia ndị ya family ji dị ebube. Gbapụ n'aka. Ihe ndị a ka anyị ga-edeba anya na ihe mmadụ ga-eme wee gbochie spirit of death. Yes. Ịgbakwara nkịtị ma ọ bụ na mmụọ ọnwụ nọ na ngwurube nna gị. Ịgbara nkịtị maka na a ga-emegide na asị ụlọ ihe unu ji dị ebube. Ndị a ka anyị ga-edeba anya mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna annual festival live September 15th. Ọ bụ iwu na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. Etu anyị si eme ihe emechaa festival eme iri ji na temple, etu anyị si eme September 15th. Nke bụ ọ bụrụ na echefuna na anyị nọ n'ọnwa Ọgọst, monthly ritual anyị ka na-aga n'ihu, nwere ike join anyị at any given time. This has never a barrier. N'isi ụtụtụ a ejego na temple chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela anyị, friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and consecrated group. Tụ aka anyị si eme eti last of the month. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 4 years. We have massive testimonies. But we don't show them, and not necessary, also not why we are here. Mana na chukwu na-emere onwe ya aha. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso ele anyị chat m na WhatsApp 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? More you should know about spirit of death. Enwere mmụọ na-eweta ọnwụ. Ị ghọtara ya? All is from the negative vibrations. Ndị gboo maara nke a. And then when so many things you kwesịrị ide eme ka ị wee prevent the spirit of death, mmụọ na-ewe ndụ. Yes. Enwere so many things nwere ike ibute ọnwụ n'ezinụlọ. O nwere ike ọ bụrụ na ihe butere ihe bụ ụgwọ eji na mmụọ, need atonement, need restitution, ma ọ bụ need appeasement. One thing you like Igbo spirituality encourages you to make atonement. Atonement ụfọdụ ndị ọzọ na-emekarị na-abụkarị through fasting or through penance and rest of them. Mana Igbo spirituality believe nọ ndụ ka eji akwụ ụgwọ ndụ. So Igbo spirituality believe na appeasement, atonement and restitution. It's part and parcel of Igbo spirituality. So ọ bụrụ na enwere mmụọ na-eweta ọnwụ, you find that out through our family emekere ihe bụ the problem ka ihe na-akọ that spirit of death. Then achọpụtazie na ihe ka ọsụrụ ya bụ na-enwere nwatakịrị eji wee gwa ajọ ọgwụ n'anya bụ ngwu. O nwere ike ọ bụrụ ihe si na nna maọbụ ihe si na nna eji wee kee ike. Agwara m ụnụ na o nwere ọtụtụ ndị mmadụ ndị practice voodoo na some I call them extremists in Igbo spirituality. They had dabere n'ike ọgwụ wee gwa ajọ ọgwụ. Ịghọtara ya? Enwere ike ọgwụ ụfọdụ ndị gwọrọ ọgwụ ha mee gịnị na ha ji nwa okorobịa wee gwọnya bụ ọgwụ. Enwere ike ọgwụ a gwọrọ ọ bụrụ ọgwụ na-eme na nwa izizi ọbụla amụ na ya bụ ezinụlọ nọgido at a particular age. Onye agha eji gwọnya bụ ọgwụ, onye agha gbabiri nwụọ. So ọ bụrụ na ị nwere family na-abụ nwe ihe reoccurrence, one thing very important to be observant.
maka na enwere ọtụtụ ihe nwere ike ị-eme ọ bụrụ na ọ pụtabeghị n'afa, ọ bụrụ na mmụọ chọrọ ka a taa na afụfụ, mana ọ bụrụ na dị awakened, dị observant, ị nwere ike chọpụta no smoke without fire. Ị nwere ike chọpụta na ihe a na-emezi na family a nọzi ọdụ ka ọ bụ an occurrence na-awụ every time ọ na omekwa every 2 years ome, every 3 years ome, at a particular time ị na-ekip date, then i nwere ike chọba ha na ihe na-emenya bụ ihe. O nwere family ọ ya bụ ọ bụrụ na ihe na-ebute ọnwụ na befe abụ a na-anọ nwaanyị ọbụla jere ije dị ọnwụrụ, nwaanyị ọbụla nwa ha ọbụla jere ije dị ọnwụrụ, ndị onwe agbọghọbịa ya anwụ, ọ mara ihe na-ebute that spirit of death. Then mara ka a ga-esi kwa onye ukwu wa. Ụmụ nwa agbọghọbịa gwara m anyị nyere aka the other time, mana gịnị na-eme before that time? Ihe na-eme ewu na nwoke ọbụla gị na ya na-ayị nwere problem, mana ụbọchị ọbụla ife nchọrọ pịa kwuo na ịchọrọ ịnụ ya ịbịa mee gị ka a deti dịkwa ụlọ ọnwụ, o wee godo m gwa na ụmụ okorobịa taa ngworo isi ya. Ị ghọtara ya? Then o nwere ịma na o nwere mmụọ spirit of death na-esonye ahụ nwata nwaanyị na-akpaghị dukpaghị ndị mmadụ. So etu a ka ọ dịkwu na family, enweghị ike family onye ọbụla welitere isi ka ọ bụrụ mmadụ mebi mee foundation ụlọ ọnwụrụ, mana ọ bụrụ na ime foundation ụlọ ị ka dị ndụ. Igbo ka achọpụta ihe mere enu ma e nwere onye eji wee gbaa onwe na ya bụ family, ma ọ bụ onye nwụrụ n'ike, ma ọ bụ onye egburu n'ike wee mee nke a ma ọ bụ nke ọzọ, ma ọ bụ na onwe nwaanyị bịara ije eji emewu. Ọ ihe niile aka ikwesịrị take note. However, some family that are careless, ha dey take note, he believe na ihe na-ajọs na-eme na coincident. Onye na-afịa omego meka ọzọ, mana chi unu chọzi inyere ụnụ aka gbapụta ya n'afa, ụnụ agbakọ na nkịtị chụọ ọnụ ntọala ya. Maka na ndị be anyị na-atụ n'isi na ọ bụrụ na agbapụ ogwu ọ bụ elu ala, meaning if we remove the cause of everything and there will be total peace. So ọ bụrụ na family a nwere spirit of death, mmadụ na ya ga-achọpụta kedu ihe na-eweta ọnwụ o ji agba anọgido. Enwere ike any young boy na dị successful na family anọkọta ọgbabiri n'ike nwụrụ, hapụta eso ndị ejiri ego nke ọbụla etutu ọgụrụ gwara bido nweta akwụkwọ ego nke a ka anyị nwe ịgbara nkịtị tinye na-ele ndị afanya family useless. O nwere family imegido ọnụ mụgido nwa ụmụ nwoke ha na-ele ụmụ nwoke ha anya na wipe out. One woman na one the other day na ya mụrụ ụmụ gịnị ụmụ nwoke isaa, ụmụazị isaa, n'ime ụmụaka isaa ahụ 4 nwoke 3 bụ nwaanyị. O wee sị mana ụmụ nwoke ụmụ ya ndị nwoke a anwụgodogo nwụdo nwụfọsofu. And ihe na-eme n'ọbụ na ọ na-abụ nke ọbụla nụrụ nwaanyị before nwunye ya mụọ ofu nwa mụọ Igbo ọnwụọ n'ike. And almost the same pattern ka those 3 nwụrụ anwụ si wee nwụ. Nke nọ wee jụ na ya anụzi nwaanyị tina ha contact ya taa as we speak na nke nwoke anọ na nwaanyị, mana nwere ihe ya eme because maybe ịchọpụta the main cause of the problem ịbara ka a ga-esi solve the problem. Onye batara ọtụtụ ndị mmadụ na-apụta gịnị na-achụ aja from time to time. Chụọ aja ihe mmee, whether ma ịgbọrọ ịchụkwa chi gị, ma ịgbọrọ ịchụkwa ndị ichie, ma ịgbọrọ ịchụkwa ana ngwuru, ma ịgbọrọ ịchụkwa ahụ, ma ịgbọrọ ihe dị mkpa bụ na o nwere ihe dị ndụ iji wee chụọ aja. Maka na a na-eji ihe dị ndụ wee na-agba onye dị ndụ onwe. Mgbe ọbụla a na ihe ọbụla dị ndụ were ihe dị ndụ wee chụọ aja. So e nwere ọtụtụ ihe eji achụ aja maka ndụ. Nwere ọtụtụ ihe eji eze iwe maka iwe mmụọ. So mgbe ọbụla ọ dị etu ahụ onye maka ndị gboo ji enwe ihe enunu na-aba ihe dị ndụ. Mgbe ụfọdụ spirit of death abịa instead of iwere mmadụ were ihe ndị a dị ndụ. Mana ama na ọtụ n'ime ndụ township menwezi ike ịkpa ihe enunu again. Onye matara ihe ya na-eme from time to time ya spiritualist ya chụọlụ gị aja. Ọ bụrụ aja ezumezu ma ọ chọọ ọjọọ aja ihe dị ndụ ka e wee tuo egbo, ka e wee gbochie ọdachi. Mmụọ ọbụla anaghị ihe dị na ndụ gị, ya na-ekwu ihe dị ndụ ka ị nwere onwe gị.
ụzọ etu aka ihe esi eme wee aka mbụ na-achọpụtara ihe na-ebute ya bụ family death. As a family, they put an end to it. Where can I say I ball? I be ball. I'm not exactly here with the problem. Appeasement kage kaga walo. Kili hebiano kaga wariush. We had a wish. We go no kwekubi I wish. Washaya. Okwa eku am I this or this is not avoid. Yotalia? You want to see me had a moment family I wanted to our only and the Ghana we have on cow medical doctor in America. Gabo Nukumat, didn't look what I got there one day of fair that they would have a cable. Had not. Never I can only hear only the devil because of carelessness or ignorance. Uncle Seba, you are you and Cousin about the Chocabarga family and chat me on WhatsApp. 08005783762. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na odi ihe siri m ike. Chineke na-apụghị. Ezigbo ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie udo dịrị ọnụ.